shọbụla bụ ụzọ bala ogbe n'ọbịa bụ paras biko ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo ka anyị rutu ịkpọ ụgwọ ya bụ isiokwu m isiokwu m n'ụbọchị nke taa bụ ụgwọ akpọrọ Afrịka adịghị mma. ekele kelere m nwanne m nwoke onye Mbaise bishọp ezigbo mmadụ ndụ dịkwa gị. Ọ sị na ụgwọ ndị ọcha kpọrọ Afrịka adịghị mma. Ya sị na ọ ga-inye gị pọịntị ka o doo gị anya na ọ bụla achọ ise Chineke onye Igbo chisechi ya ese ihe chara ọcha oseche ya ete ya penti white. Onye Igbo chisi olee otu chi m dịka onye Igbo mụ nwawo onye isi ojii chi m olee otu chi m si acha ụcha. Onye Igbo olee otu mmụọ nọ gị n'ime ga-esi chụcha gị ahụ ga-eji nji. Ihe m jiri asị Igbo wụ n'izuụka mma na nneji n'ụlọ ka gị isi mara mma pụọ n'ama. Abụ m Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke, ebe anyị nọwụ n'ihu nne mmiri na be nna m na-ege ntị. Ụgwọ ndị ọcha kpọrọ Afrịka adịghị mma. O nweghị otu nwa bekee onye ọcha ga-esi hụ onye ojii n'anya karịa. Ọ dịghị otu gụwa mmadụ ga-esi hụ nwa mọnke n'anya karịa nne mọnke mụrụ mọnke. O nweghị otu mmadụ ga-esi hụ nwa mọnke n'anya karịa nne ya mụrụ ya mvụriela afọ. Ụgwọ akpọrọ anyị ihe mere o ji wụrụ ụgwọ wụla ha mere anyị anya ahụ onwe anyị iro. Onye Igbo ahụghị ala ya n'anya. Onye Igbo were n'ala ya adịghị nsọ na ọwụlọ ọcha ịhụ ala nsọ dịka onye Igbo na ọ ga-apụli ime Igbo n'ala Igbo. Ndị Igbo ọwụ na ihe niile hapụkwa n'ala Igbo gbapụ maka ọ dịghị mma. Onye ga-emezi ya? Ọwụ mmadụ hụrụ na Rome, ọwụ mmadụ hụrụ na Britain. Ojiọfọ kelere Igbo eziokwu bụ iluo.